nwanne ka mbunye gị uche right now. Onye gburu nwanne ya esorokwa n'odogwu. Dike adịbọ ga-abịa n'ama nne ya. Dike na-aga na mba ogbucha ọlata ụmụnna ji anyị ike. Onye zara ji ama ike ọwụ ụmụnna ga-akpọ gị ji ama ike. Ma ụmụnna etoro gị ji ama ike nna nwere onye ike bụ ada azụ obi ọha na nkịtị. Mmadụ a na-anọ kata na-emebi ihe ya, mmadụ a na-egbu ozu na-eli. Ụmụ Igbo unu nwee uche. Unu ha aghasala obodo. Akuri everything. Akuto everything. Amakwa m na iwe dị o. Adị iwe dịkwa justified. Mana egbuo n'iwe elie m ọnụma. Whether you like it or not, ọnụma ga-ajụlụ. Ọnụma jụlụzia izazi obi ajụlụ iwe calculate wazi ihe asara n'ife imebiri iwe jụwazi onwe gị, why did I do that? Iwe ọka bụrụkwa n'ezigbo ihe o. Onye ọbụla sị ga-agbuo nwanne gị, onye ọbụla sị ga-emebi ihe nwanne gị, onye ahụ bụrụ ezigbo mmadụ. Anyị na-ebe akwa SARS na SARS na-egbuchi ụmụnne anyị, na-ebe akwa na SARS na tiri obodo. Nnụ na-etiezi aka tirizi obodo. Kezi ndị ka mụnụ all SARS. Me, I don't understand. Just look at the chaos in ala Igbo. Nna anyị na-alụ ọgụ a ka anyị burukwa ya na-aga outside. Unu alụzila ọgụ na-ebubata ya n'obodo. Ọ dịrọ mma. Ọ dịrọ mma. Dike a na-ebu ọ ga-abata n'ama nne ya. Dike a na-egbu ụmụnne ya maka na ihe iji za dike wu ụmụnne gị. Ebube dike o ụmụnne gị. Jamike o ụmụnne gị. Obiọha o ụmụnne gị. Echichi na-ekwesị ekwesị mana ọ na-aka mma na o si na ụmụnna gị pụta. Ihe ọsọ si chie gị chi n'ụwa mgbe ụmụnna gị enyerobe nke gị maka na a na-esi n'ụlọ mara mma pụwa ama ma ụmụnna enyebeghị nna onwerekwa ihe ewu. Unu belukwa ebelo jiri na nwa ife a na-aghasa kata nna meko na calm down, be calming down and resting small. Ka anyị dozie obodo. Ọ bụrụ anyị ga na-asị ụmụnna anyị bata na ka anyị dozie obodo, ndị n'obodo Igbo na-abata na ka anyị mezie ife ụna na-aghasazi ife kezi ka afọ ya esi natazi anụnụ. Anyị na-ebe akwa si industrialize ala Igbo, dozie ala Igbo, mezie ala Igbo. Nna ndị nọzi anụ ụna kụsa detin. Ụmụnne unu ndị nweziri ihe ụna nakọrọ ha ihe ha n'ike vandalize aluto. Ọdọkwa mma. Ị nwekwara ike ịbịa kpọọ m iyo mana one day obi gị ga-ajụlụ. Ị ga-azụ obi ajụlụ. One day kịta afọ ga bụrụ joy soap mana ị ga-emecha kịta ga-azawazi joy soap. Mgbe ị saziri joy soap wetetazi ihe Ugomba si ije mama kwuru. Belu na ebelu ka ji nwaanyị na-emebi ihe. Dike a na-ebubata ọgụ n'ama nne ya. A na-azụ obi ọha na nkịtị. Jamike ụmụnna na aja gị ike. Daalụnụ.